Ebonye no ya ribolidio Ebonye no ya tabi falo Ine rife na aṅụ mmanya Kama mmanya egbukle gị tata o Ebonye no ya ribolidio Itabiri azụ itabiri anụ Itabiri azụ ịṅụbiri mmanya Egbe ha adịghị efelazu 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 akarịala n'ụwa ndị mkpagbu akarịala n'ụwa ndị ohi na ohi na akarịala n'ụwa ụmụnne m adịghị ebe ọdịma aga ikwere adịghị eburu ọdịma agawa ikwere onye bụla buru ọdịma agawa ikwere nne n'ụwa onye ahụ gbaka egwu ụfọdụ mmadụ chonye ọbụla aṅụ na mmanya ọtụtụ mmadụ chonye ọbụla aṅụ na mmanya a na-ebi ije a na-eti mkpu mana ozugbo a larụrụ n'ụlọ ha were ọsọ yipụchi uwe ha eyipụchi uwe agbakapụ ọsọ wenọdị ala ha ebido iri nri a na-eri nri a na-aṅụ mmiri atabiri azụ atabiri anụ atabiri a na-aṅụbiri mmanya n'ebe ahụ ka njọ dị gị nwanne m akwụkwọ nsọ sị ya anyị aṅụ na mmanya o nweghị mgbe ọbụla ọcha anyị aṅụ na mmanya ọ gwara Timoti ṅụbiri mmanya etu aka m na-esi agwa ụnụ tata ebe ọbụla ịnọba oribo oribi ịtabiri azụ ịtabiri anụ ịtabiri anụ ịṅụbiri mmanya ị na-eri eri na-agba egwu gị ị na-agba egwu ị na-ata anụ ebe ọbụla ịnọdụ oribo oriri kama mmanya egbukle gị tata ụmụ Igbo bịa lere ụmụ Igbo bịa lere olele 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 anyị rite n'ogige Kena ebe Jizọs gara mmemme ọtụtụ mmadụ ewejupụta iro onye ọbụla na-eri nri atabiri azụ atabiri anụ ọtụtụ mmadụ asị ha chọrọ mmanya onye na-enwe ihe wee sara ha aka si na mmanya agwụsịala tata ọ bụrụ na isobe kebe ihe lokeshọn mmanya gwụ ị gaghị aghọta ihe a na-akọwa hie onye ọbụla fụ na mmanya agwụsịala mama Jizọs agaghị ete ya nso si ya nwa mbịama kọrọ gị akụkọ ị ga-afụ na pata jizi kpabọrine ọ bụghị n'izu adịghị eri nri ọ bụghị n'izu adịghị ata anụ ọ bụ n'ihi na mmanya agwụsịala onye ọbụla sị ha chọrọ mmanya tebụl a na-ala akị mmanya ebe ọbụla na-ala akị mmanya Jizọs abịa kete nso si ya mama Jizọs tapụ ụmụazụ ya n'ihi na ọ mara nwa ọ mụrụ ihe ọbụla ọ gwara ụnụ meme biko n'ụkọ ụmụnne ndo ọ sịrị ala ụnụ ji ebute efere ya sị unu ji ekute mmiri onye nwenye eweli anya ya elu tọnụ mmiri ọwọọ mmanya ndị ọbụla ha na-aṅụkwa mmanya a na-eri nri a na-ata anụ atabiri azụ atụmiri anụ
atụbiri a na-atụbiri mmanya ya ọbụla nwebe ebe aṅụli ụfọdụ mmadụ ha garura mmemme ozigbo ozigbo ahụ ha ebido ịṅụ mmanya afọ nwunye ndị ọzọ ha na-akụ ya ice. That is why I be careful. The woman buli ọtọ ha ebuli ọtọ Ozigbo nje. the woman gbaba egwu ha ebido ịgba egwu and ime mistake leghara anya gị n'ebe ahụ ka m gwazie gị nwanne m ya dịzi ka si onye ọbụla aṅụ na mmanya ihe ọbụla iyi do ṅụba mmanya Exactly. idigodishi agụdo ṅụba mmanya ekike adịghị ekecha ọnụ ololololo ololololo ege mesaya bịa ma na n'eji ụmụ Igbo bịa lere ụmụnne bịa lere ụmụ Igbo bịa gbara egwu ololololo oge erugo ka m kpọtụrụ ndị DJ saa Chineke ji agọzi egwu m n'obodo a nakwa n'ụwa niile ndị ahụ na-etiri m egwu m Chief Godi Andrew Anyuzo Nzafuko one of Ifite Mako nke dị na Ogu Local Government Enugu State, top DJ Boost of the Boost Music Europe nakwa ụwa niile. Etu aka ọ dị egwu DJ Godi Anyuzo abịamana n'ebe a. Creative Director Godi Fix Island Design and Print Creative Director Adighi Pageant International Ebu PRO ọnụ Igbo Union Dublin Otumuna Ireland and UK Creator Assembly Only one man This man too much kedu kwanu maka oriakụ gị Ebu MC. Chairman ụzọ nwanyị ọma mara mma ezi nwanyị na-efu ga-ebido iti egwu. Exactly. Ama m ya ọfụma. DJ Anyuzo need too much ịkọ na land kọ na London ọsụlo London kọ na Amsterdam isi ebe ahụ gawa na wese ebe ọ bụla na afaghị igbe egwu ị na-akụ akụ ị na-agba agba ihe ọbụla m na-eme nọ n'ime ya dị n'ụwa ka m gwazie gị nwanne m. DJ Udo ka m chọrọ ịkpọ now. DJ Udo. DJ Mr. Kenneth Udaya bịa gbara m egwu m chee ya ụwa Gentle DJ. Chọpụmọta bụ aha gị DJ Udobule Yes. ọkpa na foto ka ị jere ebe akwụkwọ Animal Science and Health. DJ ụzọ ka m na-akpọ gị die Yes, sir. ụzọ fitness m eji ma ọnụ lee. Yes. DJ Young Man na-ekara aka Ịkara aka nwanne m. ezi nwafobo owo n'Imo steeti ebe ọbụla na iru na-atọ gị ọmụ. Exactly. iso na DJ ha ndị na-akụrụ m egwu m chee ya ụwa DJ ụzọ na-ekara aka ezi nwa Imo steeti n'ili oyimo chee ya ụwa